Maazị. Oh. Igbo kana egwu mma na hospital. Ewu ụmụnne ma mitiri ụmụnna ka isi ha wee kpụnye m ya si ndobu ya mgbe ha chọrọ igbu ya ka ha bịa gburie ya. Egwu ụmụnna ya dị ha ka eji lụọ nwa nna ukwu. Ewu ụmụnna ọ dị ka na like ihe dị ka ya ị na-eri ewu ori ewu. Ebe wan Okuchi bịa Okuchi oke tọpụrụ ewu ụmụnna ịtọpụrụ ewu ụmụnna nyere m mmanye n'ọbụ ebe a ịtọpụrụ ya atọpụ hey ka ihe mere ya ya wee eriri m ji mmanya ewu eriri njike ewu ụmụnna eriri njike ewu ụmụnna ọwụ ya wee ha esiri ịtọpụghị eriri a hey gazi ebe ewu nọ esiri ịtọpụrụ ewu a Okuchi hey ime afịa kere hey ewu ụmụnna nye m njike ụmụnna ewu ụmụnna hey ụmụnna bịakwanụ na ewu efu ụmụnna bịanụ hey ụmụnna ewu ụmụnna chama kando tatando bele bia Achikiri yi ko na zo gini nwa dadam asima kwuru ya ga megara ahịa msima kwuru ya obega akwa sama kwari ya ka ọ kwụsị ibe akwa nwa dada gị ka ịkwọ n'azụ ya na ebe ka ewu amụrụ n'ụlọ ewu amụrụ n'akụ ewu ya na ewu na-emekọ ya bịa mgbe ọbụla ya na ebe akwa ka ewu mgbe ụfọdụ ekwu ụka ka ewu mgbe ụfọdụ achịkwa n'ọchị ka ewu amụrụ n'ụlọ ewu ihe mere ana m anụ gị ọfụma ihe ọwụ ha ewu ụmụnna nyere maazị Akịrịka kamgbe ka maazị Akịrịka nọ na-achọ ewu ya na-achọ ọtụtụtala ebe niile
ya ka ị ga-agazu kwere n'azụ na-agwa m na ọwụ nwa ele mgbe ibido kwụwa nwa n'azụ elekechi mgbe a mụrụ m ịnọ nga ahụ mgbe m na-eto eleke nwe elechi mbido kwụọ nwa n'azụ Achikiri azụ ma ọsain bọọdụ iwe ezigbo onye ori chai ele ihe m kwuru daa ole ihe mgbagwoju anya nọ n'ihe m kwuru daa ube ewu bụkwa onye na-ebu ube ewu gaa ntị ma ọgụ izunna ka a na-akpọ izunne agwala gị mgbe ọbụla kwụsị ihe ị na-aṅụ aṅụrụ na ihe ị na-aṅụ maka ihe ị na-aṅụ ọ na-eme ịpụta ịṅụcha ihe ị na-aṅụ ọta ịhụ mmanụ awọ ihu eghe awọ mmanụ esi ndị nwa ọla ala ga-abịa ndị a na-ele HIV na ga-abịa ọta mchụta nwata enwe ga ha maka a ga-ele ha ahụ mgbe ọbụla ihe elu ya iri eti gị nwanne ichi eleta m sikwa ṅụ da na ihe ọnwụnwa nwanne m nwaanyị dada m gara ahịa nwatakịrị na-ebe akwa m ekegharịa ya m nọkwa ga-agwa nsị na nwa na amụrụ na-akụ egwu n'ụlọ egwu ka a mụrụ ya na egwu na-emekọ ịnụ ha ga na-asị m na ọwa egwu onye dị kwụsịkwa ya ị ga-ebu mmadụ nwa nwanne gị nwaanyị na-ebe ka ewu iwe ezigbo onye ori iwe onye ama abụkwala Chineke ahụ Chineke abụghị ọnụ abụkwala Chineke n'ụrụ onwe ya Chineke abụghị ọnụ mba iwe ezigbo onye ori Chineke mi dukwu otu nwanne si were egwu ka ọ na-azụ n'ọnwa mmadụ Mo, ihe m hụrụ taa ọnụ ma ga-ekwu ya ihe ị hụrụ gịnị ka ị hụrụ ọba hụrụ ma karịa ahụ Maazị Akịrịka ewu ahụ ụmụnna nyere gị ọnọkwa ya ewu ụmụnna efuole ewu ụmụnna nyere m ewu ụmụnna ofuole ewu ụmụnna nyere m si m dowere ha egwu na mgbe ha ji eri egwu ka m ewu efuola ego amụrụ gị ehi ya ibu ewu ụmụnna ị ma ihe m ji ajụga gị Maazị Akịrịka ka m na-abịa ebe a ka m hụrụ Achịkịrị ka ọ kwụ ewu ahụ n'azụ were akwa kpuchie ya isi were mblarị kpuchie ya were nnọọ ezigbo akwa kpọchichaa ya n'azụ na-agaje ma ahụ ya sị Achịkịrị ihe ịkwa ọkwa ewu ya sọ nwa ada nne ya ihe a na-agwa gị ya na-ebe ka ewu o ma a na-agwa ya sị ihe ọkwa ewu ihe ụda ewu ka m na-anụ ya sị na ọnwa ada nne ya ka m na-abịa ebe a ka m hụrụ ya eji m anya m abụọ hụ ya ya wụrụ Achịkịrị ha gara buru ewu kwọrọ n'azụ ụmụaka amụọla ohi o Achịkịrị bụ ebe furu ewu a ọ ga-ahụkwa ya na nwa ọjị nke a na-akpọ okwu ukwu ọha bụrụ ewu a ịhụrụ ya ka ọkwụ ewu n'azụ kee ya akwa ma ihe ya ofe isi kwọrọ ya n'azụ ụmụaka amụọla ohi ọjọọ ka nka ibu mmanya ka akaji abụnye mmanya ikwu nga gbụwa otokwe gị anya ịhụnanya Achị egusi Keke na-akpọkwa m egusi ikwu na-akpọ m achị ya aha gị ọ bụghị Achịkịrị mkpobiri ya akpobiri nkiri elebido mere na mkpobiri ya akpobiri ihe m achị nkiri elebido mere ịgbara m achị eji achị eshi ofe mgbọ na egusi ọ na-enweghị iwe egusi eji eme salad eji egusi eme salad nsogbu adịghị na aka ihe ọbụchi ozugbo maka njụ ọgụ kedu ebe irere egwu a ọnwụnụ ijikwa ahụ enwude ji na ji mmadụ tee enwude ajọ ejọ mmadụ tee ya ka gasị were aka ntụte ka ị gara epilepsi na ahụ ka ị gara akwụkwọ na ahụ ihe gara ji ebe m gara dị ewu ibe m rere ahụ ọgwụta oshi ọ gbasara gị onwe ihe gbasara gị ebe m gara dị ewu
chere ka njọ chere obere ajọ njụrụ gị na ka iji na agbaka na emeka anya ike ịgwa m na ị na-achọ otu isi ata m ata kamgbe obere ajụjụ njụrụ gị na ka ị na-amali elu amatu ọka ị gara inye m ego ị ga-enyekwa m ego nke m o ka ihe na-eme gị na njụrụ gị ebe irere egwu ka ị na-agbara mana nna ị dị egwu otu anyị nọ ịba alụsị eziokwu amụrụ gị mmụọ edeme atụtụrụ ihu ozu ị ga-ezu edeme onye nwụrụ anwụ ị ga-ezu dike eziokwu ị dị egwu chere m ajọ nwụ ihe ụda ị na-eto m eto ka ị na-akparị m akparị ọnwụ mkparị ka ị na-enye m ka ị na-eto m ọnwụ mkparị ka ọnwụ kekwe ka nchi ga-akparị ga onye ara ojigbo ọyị m ka ebe maka obodo a niile wụsọ ngụwa ka edem onye nwụrụ anwụ aga m ezi ya mme m ji wuru udele na-eri ozu ka ọnwụ chibụ anụ ọzọ ma enweghị na-eri mmiri n'ahụ ya na-eri mmiri n'ahụ na mpa m sị na mpa gị na mma gị na-ese okwu elie na-esere okwu asị na mma gị mgbe ọ gara Lagos mgbe mma gara Port Harcourt ya na otu nwoke Lebanese ọnwụ ezuzo ihe ezuzo eji mụta anụ mpamara ka nganụ lekwa isi amara meghere isi ire ka isi eghere isi pụta na ekiti kwụcha a sị na nwoke Lebanese ahụ ihu ori ka ihu mgbu aka mkpụrụ pụta ka ihu ya ọnwụnụ bibi nọọsụ gee ntị m agwa gị ego m ka m mkpa n'anya ị na ha ekwule na-emepe nwa asị ebe mmiri ya achọrọ m ikwu maka ya ịma ego retere n'ewu ahụ ego m retere n'ewu ahụ eziokwu m niile ego ahụ ebe ego ahụ n'ụda ego ahụ n'onwe agịrị echeta anọ mmiri nwe ego ahụ echefuole ụjatala maka gị ụjatala mana gee ntị m akwụkwọ ka ndọm gị aka na ntị ịmakwa ị na-ekwu gị ma nyegodi m ego maka uwe ọta m tinye ego ụda ịnwa anwa mepe ọnụ asọrọ ị ga-emepe ọnụ ga na-akọrọ ndị mmadụ ejikwe hụ nga m rere ego ma ojikwe hụ ka emekwa ma ka emere mmadụ kwa aka na ntị anwụkwụrụ anwa emepe ọnụ ji eri ji na ede kọta nga ndị mmadụ nọ na m jikwere ere egwu ma m jikwere ga-azụ oche egwu ga ree ya eziokwu m niile m nweta gị a na-ewuru ọkpọta ka ị gara gị how are you n'ọnụ eziokwu m niile m nweta gị nweta a na-ewuru ọkpọta ka ị gara gị dọmbesi na ha a na-ewuru ọkpọta ka ị gara gị how are you maka ọ ga-ere egwu ọhịa iji agwa m okwu otu isiri chọọ nsogbu adị aka na anọ ka awụ oke m oke a ka ị nyere m nsogbu adị na ịtara ya na mgbe nke m nchukwu otu isiri m eme ịmara mme ịma iwe onye m chọrọ m ahụ m onye gị chọrọ m na gịnị chọrọ m nchọrọ gịnị dị money ide money ekwe onwe gị na chenu ide money ekwe onwe gị n'ụdọ oke isi chọkwa ụdọ kedu onwe gị ana m akpọ ugboro atọ nke m mkpụrụ aka ise ugboro ise ọchị biko nwa gị pụta bụ okwu ugwu ya na Achikiri si ha biko ha wetachiri m ewu ụmụnna ha bịa na be m bịa buru ewu ụmụnna ha bịa na be m bịa zuru ewu ụmụnna nyere m si m jidere ha mgbe ha ga-eri ewu ka ha rie ya Achikiri na nwa gị nwoke abịa zuru ewu ụmụnna ejego m na nke ibe ka nje chọọ ka m gwa ibe nna Achikiri maka ihe gbasara ewu a onwe onye ahụ na be ha abịara m ebe a ka m gwa gị biko gwa nwa gị ka o weghachiri anyị ewu ụmụnna maka ọ bụrụ na ewechighị ewu ụmụnna ọ ga-afọrọ ha na ụmụnna o maka ewu bụ ewu ụmụnna
nwanne m iwe wela gị were nwayọ ya na nwa nwoke bata ma jụọ ọnụ ya ihe yi na-ewu gaga jụọ ya ihe yi na Achikiri na-ewu gaga ewu ụmụnna iwe wela gị ewu ụmụnna aga m anwụ ọkụkọ anwụ ọkwa ka m gwa gị ọkwa ka m gwa gị ntọ ọbụla ha chicha ya na ewu ụmụnna Papa, olee ihe imege gageti iwe aka n'izu ewu Afrịka ewu ụmụnna ọ na-acha egwu achọ onye ihu ya juru edu oche a ka onye mgbe eche mgbe onye nwụrụ nọ nna anyị na-acha egwu ọ na-amakwa na otu a m nọ na-abụ m onye ochie gịrịkwa ka m ji egwu eme ma m chọọ ihe m ga-ezu ya bụrụ egwu ịmakwa na adị m ezu ochi nna anyị ịmakwa na ihe egwu dapụ nteta ya mmụtekwara egwu nke ihe nnachi ịgwa gị bụ ịma ihe gbasara ewu a maka ọ gị na Achikiri jere zuru ewu a jee bughachi ewu a ewu bụ ewu ụmụnna ọ ga-afụkwa gị na ụmụnna ọ bụghịkwa ewu m ọ ga-afọrọ gị na maazị ọjị gwakwa nwa gị nwanne m iwewela gị ọkwa nsogbu anụ akụkọ mmadụ ị gara ụmụnna ha nwere ebe a debere egwu ha aga nsogbu anụ elu ọkpatakwa ihe ogbuna m gị lie m don't chop you pium pium mugu for guy man chop anya ka m gwa gị ka ndị ọgị ya aka na ntị ka nchie gị ya ka m ngwakwa gị ya agwa maka mgbe m ga-eme ihe m ga-eme ala ga-abụ akwa abụọ ịkakwa ga ịgwa di gị si ahapụ m aka m na enyi nwoke n'obodo ahụ ọmụkọ nke wepụta ya were anyị na-akọ ọkọrọgbogo ala na anyị na-ezu ochi anyị na-eme nke anyị na-eme nke ọhụgụ nga m zuru ochi ịkakwa ga ịgwa ya maka mgbe m ga-eme ya ihe m ga-eme ya n'obodo ahụ ikwuchego ala gbachie gị anya kpalacha ya ihe ngwa kịrị kparacha m anya n'ọnụ gị ya nwere respect ifu mmadụ na-ezu ụtọ ịkwụsị agbabi iwu kedu ihe unu bụ ọ bụrụ ike gị na onye nwoke bụ Ikechi ka bịa Achikiri iji ori mara anyị mekwa ya ka m gwa gị na-achakwa ka umeji anụ kpachapụkwa anya gị ihe njikọ agwa gị nkịtị bụ lee kọlọ gị ịchawana ka onye ọbara na-adịghị na ọnwụ gbuo gị ebe ahụ ozu ụlọ ọkpa ntụ eziokwu ọ bụrụ na anyị na-acha ka ihe ọbara na-adịghị n'ahụ ihe m ga-eme gị eme m bịa sinugodo akwa anyị don't chop you pium pium mugu for guy man chop mugu for guy man chop mugu for guy man chop don't chop you pium pium utacha akwọ mmiri ahụ ọ na-akwọ mmiri aka nwaanyị ụtakụ mmanya si akwọ mmiri imere ụmụ nwaanyị na-akwọ mmiri va ava adịji nwaanyị akwọ mmiri ka ụmụ nwoke na-akwọ ụmụ na-akwọ va wa wayo
you go away, you idiot. You don't watch man I need you. You might watch man I need you. Macanam no the lion hotel. I actually also be a hoopia, hula lune you. You don't see my sign in you. One more. The one only has a legariana. But I quite hula lune. I should not name you. Manahapo, every good in Kenyan angel. A communique what I already heard what I knew. Cow America, Manamwa Bunina. Among my honey young. Chirichi, Imanae, when you tell come Mula Loten, you. Hi, look at Pepenji. You told me. Hi. Emma, you could be like Maron, not on Abale. One. Mamma, you 1 hour at Mama. One. I made you 1 hour. And one idiot and I don't know what I can do. Ashe, what I'm doing. Eh? One. I made you 1 hour at Mama. And when I gave me when I got one book. Ebe, Mana, you get Wubua. I got Kubua, Echi. I bioka. I am at an Amboja side. Well, tell you, you give me your temple hash. One name, yeah, maybe what can you with? I got John Lembo Gassan, number the time. I'm not a sound, but one I like his son who for the so joy. I got joy. Bah, I know, I get a gift about more and more. When Mbiawo Kato, Mbiawo Kato, Okuma de Ato, cause I be a woman million or 10. Okum cause of the Alapa. Only 10, 1 million idea, and you know, 10, Iberibe Diosasa, Achikiri no kuku, where no highest degree yo. Iberibe Diosasa, Achikiri no kuku, where no highest degree yo. Chico, hi. What Pagono, eh? Achibia, Mona, what will be, Chili, and your mamma, I want nothing. I'm not going to I'm nothing. Yeah, I don't know what you're trying. Why, Georgia, Chinonso? I'm Chinonso. I'm Chinonso Nero. Why can't you? On a been not walking out, Mamma. Hey, Chuku, is it Chinonso? You come, Chinonso. On Abia, name more by and I look at that. I thought I was on my god. She about what I hear. So come back, boy. Chuku, eh? Is it Chinonso? Okay, what about you? Eh? Why won't you know so? You would see. And what does he sign? What does he sign? You should be the Macasic name sign. When you say no, when you come on me, the Mamma Gano here. She know young cause of people. What a baby back to Piana. Okay, and you know so. Gabia Boba new warrior. Okoya, ja, Jones have a cafe, Gabata, the woman. No manager more. Program, Bamba was a walk on a number. Quincy, remember, Him I come got off. I come out with a monkey, so now. So that's all now. I don't holla, Chinonso. Mwe him bunobi. Mwe him bunobi. Okuta los bosbo. Mwe no lodi na kwai. Atawabi. Ngomwe. Chiri. Emego hi bunobi ga gwa. Mike. Abo me no no. O se no bi problem no no. Pompopia. Eso kumnile. Emoko na nwa.
n'abalị anaghị adị m ụra n'abalị owu nga m na-eme ihe ndọcha na-akpọ hazard mkwubu m kwuche ụta ka m na-ekwu mgbe m doro nga jụrụ ọnwa ka m na-ara ana m eme ihe ndọcha na-akpọ menstruation that's ị na-eche echiche a na-akpọ mgbakọgo na-egboke menstruation onye m na-eme mgbe m nọ nga onye ile m na-eme ị ga-anọ na-ekwu okwu ya ga weta nwoke hapụ menstruation m na-eme owu ihe gbasara nwa nga m chọọ mma nwoke mpụtara ozugbo hapụ ngwa ga ma ọsịsọ o ga m ga-enwegodo ego mgbere eke mpa gbaba ọsọ gaba nga m na-azụ ụlọ ga ana m eche gị gaba mee ka ọ gara ịpụta pụọ bịanụ ma ọsịsọ nụ ọ ga-anọ na-egbu oge nwa apụta gafee gbaba ọsọ mee na ọsịsọ nụ nye ka ị ga-anọ gbugide oge na nwa apụta gafee I didn't well loaded. Iberibe dị ụzọ asaa, Achikiri na ọkpụkpụ nwere no highest degree yo. nwa kwụsị nwa gwa ya okwu ha ala ihe ọbụla m kwuru ihe m ga-eme ọtọ mkpọrọ ya ga n'ụlọ oriri na nkwari ebe a na-eri nkwụ kpọrọ ego ụlọ oriri na nkwari ebe a na-eri nkwụ mzie mmanya mzichala mmazi ihe ọbụla ọ chọrọ ya ericha mkpọrọ lawa n'ụlọ anyị rụara n'ụlọ mụ na ya ọtọ mkpọrọ baa n'ime rum mkpọrọ baa n'ime ụlọ mgbachi ebe niile fashishi ọnụ oke niile ebe ọbụla ị ga-esi enyi mfashi ihe niile egide ahụ m ga-esi enyi fashi ihe niile ebe m ga-esi enyi ọsọ nna gị na ya ga-abanye mmiri mba ọ mụ na ya na Jizọs na nje Gabriel na nje Michael na nje Lucy ihe ngaghị aha aba oke nwa akwere kịta ka ị hapụzie eme na akpọrọ ebe ụmụlọ nna amagbaghị aba n'ime ụlọ iwu nwa m nwoke ana magbaghị aba n'ime ụlọ mụ na awa otu nne iwe onye obi ọjọọ eche ma mma na gị ewe enyi ke m ka ma enwere obi nne bịa mgbe na-abịa mụ na enyi m nwoke mbịa gwa enyi m nwoke saa nwa aka ịchọta aga ije ọta otu isi aga ije ọbịa na-atọ m ka shuga mpụta ha nga ụda akwụsị ịbịa mepe ọnụ bịa kwuo ụka mgbe m nụrụ olu nwa ọta ya dị ka a ga-asị na ewele m mmiri juru ya ọta wụọ m n'obi obi eme m kwuu obi ebe na-eme m polina saa njọ m gị biko ewuliwo iwe ebe a iwe onye ibe aha na ọwụ aha m Chinonso ị bịakwa n'olu bekee aha m Marvelous madness so madness Marvelous okay Oliwe to Miss Madness okay Marvelous abe me Marvelous ke no obodo ọkụ na enwu ke na obodo mepere emepe Marvelous o mere ihe o Marvelous ihe o mere ihe Marvelous ara o tell I kwara Marvelous o mere ihe I said Marvelous or Marvelous okay Marvelous o mere ihe ala aha niile machara mma Chinonso ina aha Chinonso ọnụ nso bịa wara akwụkwọ Marvelous ọrụkọ mma biko ewuliwo otu isi aga ije ịda aga ije ka onye otu ije gị na-agbagharịcha m anya nnọọ ọ na-agbagharị m anya mbọdụ ka m jọ iwe onye ole I'm onye Umubo
Ebe? Umubo. Oh, but ebe anyị gara maka ụmụozu ele nwoke ke gara lie shimbo. Sa ebe a ka marvelous na. Ebe anyị gara gwu ala. Ebe anyị gara gwu ala. Ma igwe anyị na-aga nnọọ ibe a ndị mmadụ na-ahụka dị ibe anyị na-aga ibe nnọọ ego egwu ala ndị nwụrụ anwụ. Adị ama ma ịnwụọ ịgwa oliwata adị ama ma ọ na ote mmadụ si nwụọ metụrụ anyị bịa gwu ala. Anyị gwu ihe na-egwu anyị gwufesi street. Mba ọgwụbede ihe mere m ji kpọọ ọgwụ na biko ewuliwo asị ma gwa m sị na ihe m chiri kwụda biko achọrọ m ka o nweghị iwu aghọtaghịli o kama na ọ otu o si dịrị m n'obi otu o si anụ m ọkụ n'obi ka m sị ma jụọ ma ka m sị ma gwa m sị na ngileni ngwa nnukwu ugbu a na m eriberi ị ga-enye m nri ị ga-enye m nri nụ mba oriri ihe m chọ ikwu oriri nsọ ọ na-eribedi ya ọdụ m ị ga-enye ngere ọ mkpọrọ gaa na akụ ụkọchukwu onye nwe oriri nsọ gị rie mana ihe m sị ma gwa nwụwụ na ihe m bụkwa n'obi ikwu sa amadụ m otu ị ga-esi ọrịwa nsị na ahụrụ m gị n'anya chọrọkwago mmale onye na-agba ebe na gị na-asọ ịlaikiri m gwaba ya ihe m gwara ya nke ka m bụ n'obi onye maga ịlaikiri m as in I don't understand. I don't understand. Hey! Do you know the person you are talking to? I'm talking to him. See, I'm not your mate, okay? Please, I'm not your class. Do you understand me? I'm not your class. Oh, I'm going to get class. Excuse me. I'm making about class. Wherever. Forever and ever. Shaking bottom, no bottom, carry on. Bia! I'm making jam iso yibo. I'm making jam iso yibo. Me, it's me, you speak English. It's me, you come, you. Ah! It's me. Biko, osinge. Oye ka ị na-ajụ. Ide ebe a na-ajụ m osinge. Mụ na-ajụ amamasu. Amamihe ọsọrọ. Okay, it's me. Ọmụmụ ihe a na-asụ. It's me, you married. You married me. Okay, you have come. It's me. It's to marry me. You have come to marry me. Oh, I see. Marry me. It's me. You come to Paris. Ngwa pụọ ị na-ebe a lee ihe nwata na ebe a na-akparị gị. Na-asụ oyibo ma. It's me. You. It's me. You. Anyway, it's too much. Mequatarism causes so much imperiosity. Yes, it's imperiosity. You come. I give you back. Mpama. It's me, you speak. I want to put I want to put her up one of them. Iberibe diuzasa Achikiri no kuku Mwere no highest degree yo Nderi Iberibe diuzasa Achikiri no kuku Mwere no highest degree yo Yeah, my yacha. You never. Bia. Aku nwere bangwa. Enwere m. Wetere m nye m ọsịsọ. Ole ka ị chọrọ? Na je m ị ga-ebute n'igbo ya bi m. Nye m ofu ka nshi ebe a pụọ. Atụmanya ole ka m chọrọ. Ọ dị ebe a. Chukwu gozie gị. Ị ga na-atụ ime na-amụ. Isi na di ya pụta ga ịgakwa di ọzọ. Eluigwe kwụghachi. Ọ gịnị? Biko bịa nye m ego m. Ọ gịnị dị? Ị bịala? Nye m ego m achịsi. Egokwe. Papa m enyekwa m ego nyego. Mpa gị nke one. Ọ papa gị bụ ịzụ ahịa. Nye m ego m biko. Eziokwu akwụkwọ na o nyere m ego nwụsị dị emi na eze m onye m ego nyego. Biko ịlara ogashi mpa gị nye gị ego gị bịa nye m.
Biko ya machi. Oge mere ma ahụ. Loke na-atakpọchiri gị, eme na gị sọ mmadụ. Anya sho. Chineke papa ma ọ bụrụ na Chineke akpọọ gị ọkụ iwe n'ọka ndị obi ha na-enu enu enwute ma ọ bụrụ na ha nwutere ihe mpụ ime gị n'ụzọ ka m ga-akpatara ewu a nne chihụkwanụ ajọ nwa m dịrị ozi ọ ga-esi ebe ahụ wuo ebe dị ya mma ala. Papa. Ogini. Ogini. Papa. Ogini. Idikwa mu dozi a ididi mu ụbọchị ọzọ. Enwekwara nwa dikwa mu dozi a. Enwekwara nwa di mu dozi ụbọchị ọzọ. Jeke izizi na nga na nke nwaanyị amụsu a. Nwaanyị a na-asa were ka nda na nga ebe a ga gotere gị kpangwa. Inye m ego. Ngaru ebe a ga-gorekwa ngwa na-ana m ego nsị eji m ego na mpa m enyekwa m ego ya na gara mkpa ngwa lee n'ọdụ obere ihe ọ dọwachara m aka maka na asị na onye nna ya dịrị oshi ọ na-eji ụkwụ agbawa ụzọ ngakwa agaga were kpa ngwa ka m pụọ ya dị ndị ụmụ okorobịa n'ebe a ha chụwa m ọsọ obere ihe ọ bụrụ na mụnwa ji ọkpa bụ usi were gwọ ọgwụ ha ka ha egbugo m maka ihe m gbara n'ọsọ lee ihe obi m na-eti na-eme ka aga m anwụ anwụ Okwukwu ị na-anwụ gị nwụọ gị na-agwụ gị nwụọ edire gị ga-azụta kpangwa ka edire gị ga-ezute kpangwa n'ọnụgụ a sị gị ga-azụta kpangwa ị ga-ezu oshi ha ma akụgbuo ebe ahụ ọ nne gị nwe kpangwa ka ọ bụ na gị nwe kpangwa idiri nga ga-ezụta kpangwa inyere m ego ha ma gbuo gị ebe ahụ papa ihe iji si nna anwụ nwụọ na nwụọ papa gị ma anwụ Okwukwu a sị gị na-anwụ gị nwụọ nna anwụ nwụọ papa isi nwụọ ime nyere nwụọ papa gị ma anwụkwa nwụọ ọnwụ ka enwe ihe a ka egwu ka ị na-egwu ịdịkwa shọ na ọnwụ ka enwuru lekwa ebe eliri mpa m ebe a ka eliri mma m ele ebe ị ga-achọ ka m lie gị na-akụ mpa m ka ọ na-akụ mma m mba ele onye m ga-eli m n'akụkụ ya mpa m hụrụ gị n'anya mma m onye kpọrọ gị ugwo ka m ga-eweta shọvel m ji egwu ala na-akụ mma m ka ọ menyụọ gị anya ebe ọ na ịnwụọ na nsogbu anụ papa ya bụ nwa na-atụ gị ụjọ ịdị ndụ asị gị na achọrọ m ịnwụ gị obi ka gị gị sị ka ị ga-eweta ihe iji egwu ala ịka dị ndụ eche m ịnwụọna iwu Jizọs mkpụrụ ụbọchị atọ ma ebulie kene uwe otu onye kene rudu ihe otu mkpụrụ ụbọchị gị bulie orudu ihe otu awa gị bulie ha nga m chena ịnwụọna eche ijikere m ike n'igwe ala ebe a na-eligo ị na-echere m licha aṅụnụ lekwa ebe a ka eliri mpa m ebe a ka eliri mma m ị na-echere m gakwanụ na-akụ mpa m ebe a ga-elie m ị na-echere m gwụcha ala licha aṅụ ma gị na-ebuli ka a mazie na iwu Jizọs ka abụọ gị ka dịkwa ndụ nọrọ ebe a na-ekwu okwu akpakwa nsị enwere m nna papa ugbu a ka m mara iwe onye obi ọjọọ ibi na mkwa ka mma na m nwere ekwensu dịka nna dam inwe gị gee ntị asị m gị nwụọ Okwukwu
gbalịa nwụọ mgbe ọzọ gbalịa nwụọ mgbe ọzọ nwụọ onye obi ọjọọ gbalịa nwụọ ihe a ka ije eji otu isi eji ka obi gị si eji ọkwa bịa chebe m ka m nwụọ bịa chebe m ka m nwụọ mara m na gị onye bụ ụzọ pụta ụwa iri ụwa nke gị chọọ ka irie nke m agaghị m anwụ n'aha Jizọs ọkwa gị mere gị n'udu a ụkwụ a na-aga ebe a kedu ihe ọ pụtara? Ọ ya bụkwa n'akwa ka ha na-abịa achọwa ebe a. Nsogbu adịrọ, ha na-ezu kwa mbọsị nke onye ochi ofu mbọsị nwekpu nke ya nwe ụlọ. Ha na-ezu ofu mbọsị aka ekpara na-eme ihe n'ebe a. Nsogbu adịrọ. Jujini ya wayo biko. Jujini ya wayo. Wayo biko, Jujini ya wayo. Kage na afofu ji ya wayo. Jujini ya wayo kwa make na chi ha. Onwe mu gwara gị gbasara Achikiri. He gwakwara m Achikiri. Kwa maka da ma si na ọ da na na-ekwuzikwa okwu. Owa Achikiri onye dara ada. Onye dara ada okwukwu. Owa Achikiri. Mana Achikiri bịa na-agba m enyi. Nwa bụ Ngozi. Ha. Nne, gbage enyi. Ke gịnị kwa? Na-agba n'oge eziokwu. Ha. Ọ maghị na nwa bụ Ngozi na m agago ụlọ akwụkwọ na mahadum. N'afọ abụọ na-abịa abịa, mụ agaga were asambodo m. Ọbịa na-agba m enyi. Ọbịa na-asụrụ m Igbo. Ụbọchị ọzọ ọ ga-ahụ m. Ụbọchị ọzọ ọ ga-ahụ m. Kwuru m okwu n'Igbo. M ga-asị asụ ya n'oyibo. Ka mara ma ọ ga-asụta ya. Kende gara na ọ bịara ịgba m enyi. Ịhụkwa n'ụtọ ọ dị. Nne m ihe na Kechie ka m gasị ya. Ihe anụ aka ị na-ahụ. Ịhụla na ahụ m na-ata. Akwala ahụ. Kechie ya ko. Ọ bụ ije ọ na Achikiri. Nwayo. Jujini ya wayo. Nwayo. Make na chi ha. Ndị mpa. Zugo tuko. Okwuchi. Ọkwa anaghị isi. Ọbụkwa ihe nsiro. Sino ka ije na ya babata. Na-eche n'oge. Ewu nzukọ nke agara. No. Ha nzukọ ndị ichie. Esemokwu ebe niile Maazị Okoro Nkwọ na Ọjị ha na-atụ mkpọrọ. Ọ ifo ya bụ na mitụrụ ndị okenye onye ekwuo ibia ya rekwe. Ma nwe ihe nchọ ka m gwa gị. Mgbe m na-aza mbala ya na-azụ n'ọba anyị. Nwe sagidi ya wee fụ na nwere okwu galọnụ. Nwe sobe n'okwu asogidi ewelu n'ọnụ kichin anyị wee bụ na ebe ọkụkọ na-eyi akwa. Ka okwu ama galụ. N'eziokwu isi akwa mfụrụ ebe a sofu mkpụrụ akwa dịzi ebe ahụ. Sofu mkpụrụ. Ihe anyị na ọkụkọ anyị kọrọ ebe ahụ sofu fọzili. Akwa niile. Fa niile. Ka onye bịa ebe kpụkọrọ akwa niile. Ka m malụ. Ma akwa m. Akwa m onye na-eme ihe nke ahụ nwere m ike ịkọwa. O nwere onye ọzọ ga na-eme ụdị ihe a na-awụ gị. Ihe na-agwụ ya. Achikiri na ya nwoke a na-akpọ okwu. Okwukwu ka ọ bụ akwụkwọ. Ọha na-eme ihe a n'obodo a niile. Ọgwa ha abịago ebe a bịa bụrụ ewu ụmụnna. Ewu ụmụnna. Kekwara ihe a ga-emere ụmụaka n'obodo a anyị ga-agbapụrụ ha agbapụrụ n'obodo a. Ọ gịnị? Ya so ebe a ka na-abịa kpazi m n'ọnụ. Ị ga-abịa ihe ọbụla atọgbakwara ihe ọbụla n'iru a ha iwepụo ya n'ụlọ biko. Mana marachi na akwa ọkụkọ chi aga n'ime ụlọ wee na-akpọ n'ụlọ. Chere ya chikpuo n'ụlọ. Emetụ ya akọ ka ya bụzikwu ya abụọ. Ma bụzina ya. Ya bụ na ka anyị taa anya taa. Nke a ha chịara ya ọ bụ ọbụbụ ka ọ bụ. Hai. Nna ya. Ka anyị baba n'ime. Baba n'ime again. Iberibe dị ụzọ asaa. Achikiri na ọkpụkpụ nwere no highest degree yo. Na mpa m biga maka ọsọ. Ọmaka. Ya baba kusimu. Ọ ndị abịa. Achikiri. Ke ugele. Osile ga na n'ụtụtụ.
Chọkwara na n'ụtụtụ a. Papa ihe na-akọ. Papa get me go. Ihe ha ị nọ n'ime kemgbe na abazo mmadụ akọnyere ndị nwụchi n'ọnụ. Ihe nọ nga na-akọ na m jikwa eme ka ọzọ. Ibe m nọ n'obodo ọkụ na-enwu na mpama chogo. Amụrụ gị taa gị wuru okene mbe. Amụrụ gị taa gị wuru okene mbe. Ịwụ nwata ọ na nwata ka isi toba n'okene mbe. Mgbe ịwụ nwata ele ihe mere gị mgbe gụrụ masị gị na chego mere gịnị ele ihe waji chụta ego. Ele mere chụta ego. Lekwe ihe ga-arụ ụlọ ụda na ụlọ ọkụ ele ga kan. Ele ihe pụrụ iche n'ụlọ anyị na ụlọ ọkụ. Ibe gị na-arụ ụlọ elu ụlọ n'elu ụlọ. Ị ga-arụ ọrụ ihe edemara ihe na ịrụ n'ụlọ ọkụ ele ga kan. Ele ga kan. Hey! Mpageti mawogo enwote no da I kwesịrị ịnọ kpata ego ka anyị Dangote atrezo n'ugbo ndị nka na ndị mpi ya na ya le hishi gị na aftaga asa ma ga nwata he ma lo nne gị ngara nwata gị na ga be etebe ga ni hu na azụ mpa awu mwago ge ga uru nwa m ge ga almahu abala igbu ibere ala asị Chineke na biko na enyere gị ego enyere gị aka na iwu nwa Chineke mpa ọcha aka m si egbu ibere ala ịkwụkwọ gị ịwụ mpa m nye m ego menye gị ego itoolube ego ịkpa mpa ịmara ọ na mmadụ ndụ mma na ayọ m apology mma na ayọ mgbaghara amụmịhe mba ahụ o ji kwute ka ị lụọ ya ihe ị ga-ahụrụ tewe udete acha mma njem owe ezigbo ọcha na ọ iji ego mmadụ asọrọ gị gwa mepe okwu wim gị were mgbukporo nga mmadụ atụrụ ime m adị m sure mgbe iwe okorobịa ị ga uru ude tewe were achị niile gbaji ma chere mpa eweliwo ma okpuru isi maka isi na amụchara mụta ma nwa echi ma okpuru isi maka ọ na mmadụ ahụ ụzọ lecha mmadụ ahụ fistọs gị ihe ga-awụ n'ihu mma gara ịhụ fistọs gị mana na fistọs gị ọdịo mmegwu na-achị I'm not going to judge him. Hey, my him again. I'm bringing money away future. You want what? Oh, ma, 11. Ma. On a man who's ma was he better go give her a mom. More somebody. You want again? One am like one me fool. And when I don't make chief live for to a live for true anymore. Got a match, I never know the Uluchi or agwa nke we eziokwu iso oje ego mkpara hụ na nwanti ụnụnụ ga ịrụta fu ihe mama kpata ego m ji ga nne gị ga-abịa ma mụta gị mara ga mafe gburu mgbe ha mụrụ eziokwu m niile onye n'ọnwụ ka mgbuo onye n'ọnwụ ịwa atụrụ akala m sị ịwa atụrụ Jesus Christ ọsọ atụrụ na ewu shefas lehe siri n'ọnụ afọ ya ama m sọ wụtọ ị ga-edene mpa ga-eti ama m ebe isi yi ụwa ka ga-ayọ ka m gwakwa gị agwa Quando me pulia aqui, me gaga. Quer dizer, não já são mais do que ele lembra. Ok. Mpaganto mago. Esse não é mesmo chuloa. Mpaganto eu acho que gri, gri kumini. Ndo nota, ndo mo aptação, mpangwan. Sa ele que mpangwan. Oso wo tuni mai. O sini memori po. O sini memori lowa. Hu to na cha. Ka me wata. No wo pra me wata de yan. Sa no wo pra de yan. Mse mpa mo pro no so me. Ngwan so ba no kam kumini ga. O ta so shi na memori wena bucket mbu kam ikumini. O so no so bala. Igole aga me mpa mi la mpesha mi lo e wo pra me wota mgbe hi gitere aso ya bata na hi nkumini gi mgbe ba ibia kwere ma nsi mesim le kwazo armezi ga mi na eriele mo ndo to ge ye na ndo mpe eriele mo ndo to ge ye na ndo eriele mo ndo to o hem de ka se de an me de de ma dile o jen e de ko ma na aturo mtemre nga omre gi ato me hu ya no lo me ngozo As uncle mu. Achu ofia. Mbako juru ko wonne mam. Popo onye. O gini ko mere. Na. Mada kire no. Heledi pa ha kam. Obodo na bada. Bia kori. Ekuinyo. Acho mi agme lifia. Hu no te na je lifa atoro. Ni mo he ya na chara. Agme ti o. E ko ra pa wore ni eri. La me mi ozo. Hap ga nwa ga. Wo furu mi. Hap ga nwa nwoka. Ihu ihe m huga. N'ụlọ m ihu ihe m hụga a na-eji ọrịa ọcha ma ntọ ọrịa a na-ekwunye ọzọ gị lekwunye ọzọ mba ọsọ na-eji ọrịa ọcha maka ịdị ọcha ihe ọrụ ya ịma gị soro gị na onye ọwụwa ọsọ ọrịa ọcha maka ịdị ọcha ịma onye ji ntarị tụ akparị gị a na-eji ọrịa ọcha maka ịdị ọcha ọ bụrụ nwere ọnọdụ akparị gị were esi a na-eji ọrịa ojii maka na ọ dị ojii ọ gwara gị ekwu ọrịa ojii asọ ọrịa ọcha maka na ịdị ọcha mpa bịa lọwa ndị mmụọ na-akpọ oku come and goes
Come and goes. Chereni, work here. Ubako to my number in what I go to. Oh, mpa. I don't go to the robbery. I got on the way go gonna have an eye. A guy, you ain't come. You come, mpa. You're not about breasties. You want breasties. Or bro, what there? Because you're about breasties. You want there. It was in the question I called down with them. Oh, robbery, he got called over. It was in a call to the Jericho. They got called to only come. Because Mazibe happened one. I'm not suspect on a go. I'm going on a way. I want baby. I want my name. Get us like I want. That's why I won't come. I want one baby. You see, got it. Mba. Come back. Mba, I didn't know what I don't want. Down. You don't know what I don't want. Eh? Mba. Ha! Yeah, I find my brother. It's a bit like Rogado. Can I be the food? Oh, Rogado. Oh, Rogado. I'm going to Iberibe Diosasa Achikiri no kuku Mwere no highest degree yo Nderi Iberibe Diosasa Mba ezuli ezu Keburu shi wata okuko Aba no na gara suru okko mmadụ na akpa Akwa mba ayi ezu shonko okuko mma okuku o mere cooperation corporation so I got you long with a Burman corporation. So I got with the bank I see Nelo. Kaga will allow me weekend. Na ikwo yo akụkọ ọkara ara ha ọra kwe hụrụ anya ọkara ara ha ọra ụlọ ọgwụ ka chi weta ya ha dị ya mpamusi na nga wete ile ya dị ga hụ na ajị na-ebu anya ajị na-ebu ya ịghọta anya esi anya na-eme oshiga egbu unu anyị ma unu obodo niile ogbe niile ga-anụ ya ọkụkọ mmadụ nje ga were na ga-eta na maazị biko si ọdụ ngịrị ọ maka mpụta ga nwa ọnụ ibe na-akọwara gị ihe anyị na-iche gara maazị ngịkwa ngị ka mma maazị o doro m anya na nwaanyị gị na-ebi ọnwụ onye ọzọ n'ochi ka izuru nwaanyị mmadụ ee ị ga-azụrụ nwunye mmadụ n'ochi kpọrọ nwaanyị deme wee na abalị ọbụla na-asụwanye nwaanyị mmadụ ịlụ ya alụ okwuru ụgwọ isi maazị imegola na-akwụ ụgwọ isi nwaanyị imegola ọwụ oge ụta na-asị bụrụ mmanya ga na nke ndị ọgọ maazị ma mmanya ole na-ebe aga na nke ndị ọgọ ịma ebe nga na-asị na izuru oche ọkụ na-asị na ọkụ mere kọpreshọn mechie ọnụ ọkọ mere kọpreshọn eme ọpreshọn ọkọ eme ọpreshọn ọkọ mmadụ ka unu ga-aga zuru ogbe ga-anụ ya mechie ọnụ ndị oshi ị na-asị ya mechie ọnụ na gịnị mere ihe ọ na-ekwu ọbụ mechie ọnụ unu ga-ahụ bụ ndị ga-anụ ya ị na-akara m anya mgbe ị ga-ahụ ihe ga-eme onwe ya ga-eme agwara nwere na ọkụ na aịsị ụlọ ọgwụ ọkụ mere ọparashọn ọrịa ga veterinary o ji mee ọparashọn ọkụ nwere ọbara ga-ahụ ihe m ga-eme n'ọkwa akụkọ mmadụ ka m ga-agwa a na-agwa gị na ọkụ mere kọparashọn aịsị ụlọ ọgwụ ga-akpọta ọkụ mere kọparashọn ịnọ nga na-ekwu ị na-amaghị isi n'ọdụ maazị majọ nwo ọkụ nwere ọbara ọkụ nwere akwụna ọkụ mere hainia a gara ka mee kọparashọn pụta nga na-asị na ọkụ mere kọparashọn ịpụta nga na-ekwu na isi n'ọdụ ndị oshi onye ama hapụ ya ga ebe a na-aga ya na ofe ọkwụrụ ga-ekwe n'aka ọkụ nwere ọbara ọ nwere akwụna o mere kọparashọn gị sị m ihe ị na-agbaji afọ ọnụ o nwere hainia ka ofe ọgbọrọ nwetakwa gị na afọ ọnụ ga ede arụrụ ala Onye kwube n'ụlọ ọrụ kwudo ọdịkwa hapụ m aka nwanyị hapụ m aka Achikiri n'okwu ugwu azụgo ewu m zụọ ọkụkọ m zụọ akwa ọkụkọ dị n'ime ụlọ ọkụkọ onwe ihe agha n'aka ezuro akwụkwọ m n'ụzọ na-agbarị m nwa bụ ogbuagụ ka m gbuo
Mwabo. Ebu wana biko. Mba. Obu ni bo mo wansia. Ebe akwa. Abu kama kambu ofu ni me. Kambu ofu ni me. Anu de wo iba kuro ge. Ke ide me kwa no. Nwa kambu ofu isi. Ebu na yo le kimbo cha biko rapo. Ko na ha ku te no mta biko ne pekere mo kekere. Kambu ji. Wo tekere mo. Kambu ji ofu. Ja kambu ji ofu ku. Iye me kwa maro. Ni mo ma no. Hapo ma ka ha biko. Kama ga hapo ka kusielu mu aka he. Marara. Nwaanyị azọgo unu. Nwaanyị azọgo unu Achikiri n'okwukwu. Ọ dị mma. Nwa ka osi. Okwukwu Achikiri nwaanyị azọgo unu. Unu ga-ahụ ihe mụrụ gele. N'ala. Nwaanyị azụ unu. Nwaanyị azụ unu. Iberibe dị ụzọ asaa. Achikiri n'ọkpụkpụ nwere no highest degree yo. Nderireri. Iberibe dị ụzọ asaa. Mpam ọ na-adị m ka ya sị na mpam shiri anyị mana mana mpam adịghị na mma ọrụ ọhụrụ n'azụ ụlọ ụda ya bịa ihe ga-eme ewu ị ga-aga ebe a na-eshi nri ga-ele me nwere ite eshiri n'ọkụ iweta ala ite ọbụla shiri n'ọkụ ma ọwụ ofe ma ọwụ tara ma ọwụ ji ahara ihe ọbụla ọwụ buru ebiawa nna m nga na-elegharị anya ma nweta mpam ga-esi apụta am na-eche obodo Papa go back. No bobu put in o chicha gwe. O chicha gwe. Papa aga bude ka hade. Mana kanju aga yo bundo shi. Ayo bundo shi. Anene ka yimma. Na rambo. One po yo ebe anyị. Ona sopara ai. Ebe ọ bụla si na rambo n'ụda na ọ gara asụ voice m gaa n'ihu voice m ọwụ ofu ụzọ onye gara esi na eme anyị ị na-asụ shi na rambo na ọ ka anyị mma na anyị ọ ga na-asọpụrụ anyị ọ ga na-eme edo na-eme ala akwa obere akwa ka asị gị na gị ga weta akwa gị ga ebe asụ m na ọnya nọ na iwu ihe akwa ihe ọ na-eme gị ihe abịa ahụ ya na rambo na ọma ya aka enweghị ihe bụ n'izu ochi enweghị ihe ewu n'izu ochi ị ka na-amụ amụ akwara na-agba gị eleghị omike na-akparị na akwa ezudere m akwa iwu onye ara nha zutere ji akwa mgbe anyị gara aga ịhụrụ na akwa ahụ a ga-etinye akwa n'ite ọnya akwa nọ n'ọnya ka eze m ga-azute ọ bụrụ na iwe ezigbo ihe ochi ka izute nsogbu anọ Ogin. Iricha na anya ahụ. Maka gịnị kwanụ? Iri eri ahụ ọzọ. Kwambi gị na-akparị. Ọ bụ zutere dị nni. Nye onye. Mba gị zutere nri onye. Ọ bụrụ mpang. A na-etikpe mkpu mpang ọpụta ahụ. Tie. Ha? Tie. Nne eji ga-eti ebu na mma ụzọ na izu nye m. Nye ka m rie nri. Eche ma mmiri aga ebe ọyị. Gị ebe ọyị. Na nri ya. Mba. Amịcha ya ụwa. Mba hụ ọyọ mbụ. Mmecha na ayịwa. La n'ụlọ ọnụ na la n'ụlọ ọnụ. Onye ụlọ ọnụ. La n'ụlọ ọnụ ọ mịsị mpaga akpatala ego. Okay. Maka mgbajiri mbọ ka ga-azụtezi edi nri kwa ya. Mgbaji mbọ ka zụta nri gị na-eri sọ gị. Eme ngọcha na bụ wele fes. Eriri m wele fes nga nwata wele gwara adịa.
Nyanyi na gị na-eri sọ gị. Ọ bụ otu ndụ gị dị. Nye m nri. Ị ga-achọ ọnụ ga-achọ. Ị ga-achọ ọnụ ga-achọ na. Ị ga-achọ ọnụ ga-achọ. A na-etikpe mkpe ebe ndị mmadụ pụta mara na anyị zuru oshi nri. Ewe nchi ha ka go. Ewe nchi ha ka go. Echokwe nwe ihe ị ga-eme. Ewe nchi ha ka go. Kama anyị wụ ya aja. Nchi ahụ. Kama anyị wụ ya aja na nnya. Nchi ha ka gị. Hai, okwu ka m ji asogbu ya. Nchi ha ka okwu ka m ji asogbu ya. Achikiri n'ọkpụkpụ nwere no highest degree yo. Oh me ka nnem. Oh me ka o. Hello. Hade abo. Puto yo hello. Madabo. Hellos. Hellos. Achikiri. Are you insane? No. No. What is your problem? Why are you pestering my life? See, I have told you, if you can't speak in English, just leave me alone. Nonsense. Achi. English. Ama m onye bụ no. English nkịtị. Non English. Ngwana yo no English. Nwa chọrọ ịma ga. Were oyibo la ya n'eyi. Ngwana yo no English. Ama m onye bụ. English ahụ English. Were oyibo la ya n'eyi. Isolant. What is you know? Is you know? So how did you dance? Okay. It's okay. So how didn't you do? How doesn't you dance? It's okay. English come on. It's all right. How did you doesn't do? How did you done? Okay, nchim nazo. Definitely say liar. Goes oga adere na mma. Ejim ni hu bia. Oda aja. Nchi na akobri oda aja. Nchim nazo puta. How done did you? Nka soro agbodi na ichi. Anya na aka na ichi. How did you do? Like, okay, buruburu. How doesn't done the saw the dance the dust? They didn't do the days. Everything done. Ishi aga sile. For my saw dead warrant here. Me have do yibo Imraya a lot. Achikiri, I am not your class. I have told you. Excuse me. How do you English? Because Iraya Ademuma, bye. No, you want to take a man. I saw a bar. I want to stand here. Maybe because it's oh, yeah, I've got come on more. So, Taraya, come on, Mamma. How I hate it. We are got a boozle. But all good no yoga booze. If you knew Soropata or walk with them, Shinako Soropata, Gashinazo, Shinazo Sorobiani, or the walk on Genty, Mahadima, the Hula Oko, Agmagula Oko, Agmamotairo, they shall sue you. Makuba, Ulimina. Awakawanka, come on, Mimi. Yoga for lady. Eh? A limb week at Jigacha, our pata. We have room one. Na apa ya na ogo niga go da ko mo ka nika ga bido na ota kara a le toro to kama e ge ba e ge bido godu na pere ota kara me ge bido na ota kara na ota kara na to awa kara kam na ata ka wo kpala akwa okpala kam na ata okpala man ke na ekwu okwu ya akara agụ m ebido agụ mechi na mahadum ebido
amechi na mahadum gụrụ gbadatawa ala. Okay, ị ga-eshi na 10 were bịaba n'otu. Ozugbo na ndụ ga-adị mma. Aka mma na anyị gabere ebe anyị na-aga ka anyị kasị ụmụ. Bịa. Enweghị ikwu na ndụ m adị mma. Enwere ndụ. Kemụ ka mma na enwere m ndụ mana ọ dị mma enwere ndụ. Ọmụ nwere ndụ. Aka m gị mma enwere m ndụ ka ọ dịghị mma. Gụwa enwere ndụ. Nwata nwaanyị nọkwa ebe a na-atụghị nke ga-agwa ya okwu ọmụmụ. Ajụ m ya ajụ esi na ndụ m adịghị mma. Ekwere m ekwe enwere m ndụ ọ ọ dịghị mma. Gụwa enwere ndụ. Enwere m ndụ. Elebe ọ nọ. Ọ nọ na zuzu bịa njọ mba. Maja. Chineke kpọrọ ọkụ. Ana m asa isi ọtọ na mana ụmụazị a ga corruption ụzọ a enwe ya na-akpọ corruption a ga corruption ụzọ ka ihe ga-ekwu na isi otu a mba ebe a ka ha si bịa ha gbatọla ebe a dịkwa ndị a mma ndị anyị ji ụgwọ isi ọtọ na anyị nwere ike na-ezukwute ndị anyị ji ụgwọ anyị tọkwara atọ anyị ka obi kirere nke ụmụazị a obi kirere nke Chineke ga-akpọrịrị ha obi Achikiri dị ụzọ asaa Achikiri n'ọkpụkpụ nwere no highest degree yo Iberibe dị ụzọ asaa Achikiri n'ọkpụkpụ nwere no highest degree yo Bye. Onye Ha bụ ndị ama Jehova ị na-agakọ ụka anyị sị ka abịa kelee ọnụ. Nne. Olia. Ọ dị mma. Onye ga-emere unu? Mba, ọ nke mere gara iri mapụtawa mba enweghị ga-emere anyị. Afọ juru anyị nọ. Kama na ọ na abịara m ịhụ Chinonso. Unu bịara ịhụ Chinonso? Onye mere? Onye mere na onye a na enyi m nwoke. Ha ji bịa bụ ka bịa Chinonso. Chinonso bụ ezigbo enyi ya nwaanyị ndị ọhụrụ Chinonso n'anya, Chinonso ọhịa ya n'anya. Atụbụli ọnụ. Gari anyị orifere oke gari ofe. Ọ bịa na-eme ọ na-ekwu na ihe bara ya ọnụ. Chinonso wụ onye nkụzi m. Ọ wụrụ enyi m nwaanyị wụ onye nkụzi. Ọ na-akụziri m ụmụ ihe ya. Chinonso wenyi gị nwaanyị. Nke Chinonso wenyi ya nwaanyị. Chinonso kwụ onye nkụzi gị. Mgbe ọ onye nkụzi abụghị aka o kwuru, o oke gari o rifere gari ofe. Ọ mee ya ọ na-ekwu ihe ọbụla bara ya ọnụ. Chinonso onye nkụzi m. Onye nkụzi gị. Ọ na-akụziri m ihe. Ngwa chenu ka ha kpọrọ Chinonso o. Ị na-abịa o. Ezigbo mmadụ. Ọ dị egwu. Ezigbo mmadụ. Chinonso! Onye anyị ọrụ na Nkwuma bank ahụ na-akpọ Cooperative Bank. No. Ọ bịara ebe niile chake. Oke nwere ebe niile. Onye a na-asị ọ na-egbu am. Onye ọcha na ebe niile elu ọ dịka ọnwa na-eti. No. Ịnụ ya? Ngwa m na-abịa. Nchere na m na-abịa. Oh, mosquito que tira que bola. Oh. No bere Chinonso. Agora me solta aqui mesmo baptismo. You need to baptism we get. I mean white and white baptism. Ikaneba? Ikakweba? Apala mkembo. Ikakweba? O zoom nga. O zoom. Eji apụtara ebe na ata akwụkwọ ogwu mmiri ọzọ. Baptism. Father na bịa bịa maka n'isi. Oge na-achọ mmiri ọzọ ngwa na-apụọ. Mana asala m ahụ. Pata. Nwa, sọsọ Chineke ga-akpọ mmụọ. Boy, it is a pork. Jinja.
ngwa dị chebe ala gwakwa gị ka hapụ ibe ije a gị dọrọ m bịara nke m na-ege gị ntị ọ maka na m na gị kwubi obodo a eleghị na-eme ị na-eji m ihe m ga-eme mmele ihe na-eme na ọ mara nsogbu obodo ị na-emenụ maka Chukwu ọ bụrụ na m nwere anya m na-abụ were hụ ndị a ihe m ga-eme ndị a ọhụ ihe ga-eme ndị a ma ọ ndowe ha abụọ Ndala Kaisha huko Araba bala Kaisha ya Achikiri, ada. Beli hap wana. Achikiri kayaknya ni jujur makan benda ada. Aduh, Achikiri. Apa ni juga makan? Yang gemenda. Achikiri yang gemenda. Achikiri. Kenapa malah bubunya kita bawa baru ketemu?